akụ nwoke okwu ọsọ bụla na akpụ na-eri akpụ nkọrọ nwanne ka nsị kpọrọ gị ife new dimension. New dimension bụ ife ya bụ iche ime ntu a ọgba ofe kegharị ife ị na-eme ihe a. New dimension bụ something iji plan ya. Sọ gị nwa ji dị plan ka o dotụrụ anya ife ọ ga-enye ma ọ bụrụ ma imesi. Ọfụ otu ọ ga-adị ma ọ bụrụ ma imecha ya. New dimension bụ ife ya bụ iche ime ntu a nwanne onye ọbụla a na-ekiri gị n'anya. New dimension bụ ife ya bụ iche ime ntu a sọsọ ndị tụkwasịrị gị obi ndị belivuru n'ife ị na-eme nwanne bụ ndị ga-akwụdosi ike na-asị yes asọ ga-asọ ọ bụ ngịwa na-eme nya bụ ife asọ ga-asọ ọ bụ ngịwa na ha mana o nwere mgbe ị ga-edukpu ha ọfịa mana ndị na-enwe nkolopụ obi mgbe ị na-eme nya bụ new dimension ga na-afụta gị asị onye iberibe asị onye amaghị ife ọ na-eme. New dimension bụ ife ya bụ ị na-eme ntu a onye nọ n'akụkụ eche na ọdịkwa ka onye ekopụwago ọdịkwa ka onye ọpụwagala maka na anya bụ ife ga-apụ na usoro esi emebe ihe mbụ. New dimension nwanne ife a na-akpọ imagine. New dimension tọrọ imagine nwanne. New dimension bụ ife gụwa na onwe gị na-ezughị ezu maọbụ gụwa na onwe gị si elu ka ime ife ị na new dimension ọsọ ntị na ya bụ ikunye ihe na-eme ntu a nwanne. Ọ dị ka onye ije amabụghị onye oge ezunu mana ụmụ ụwa ga-asị apụgokwa na onwere ozikwa ife ọ na-aghọta nwanne. New dimension bụ something ị ga na-eme ọ dị iche na ntu esi bụ emebu ya mbụ nwanne. New dimension bụ ife a na-akpọ ọgbarigbogharị. New dimension bụ something gụnwa na onwe gị amabụrụ otu ọ ga-esi wee dị mana ị nwere okwukwe na ya agazi ọfụma. New dimension bụ ife dị iche na ntu esi eme ihe. Ife wu ị na-eme ntu a asị na ọgbarigbogharị onye nọ n'akụkụ nwere ike ọ na-echesi ịdụshọ na onye a apụba hapụba ịdụshọ na onye a na ọka nọchi ya nwanne. New dimension bụ ife ya bụ iche ime ntu a ọ na-adị ka ebe udene na-elu n'igwe ọ na-agba ofekegharị n'ebe ọ dị njọ. New dimension bụ ife ya bụ iche ime ntu a onye nọ gị n'akụkụ a na-echesi onye ọnọzikwu ya ọ pụtara na ọ malọzi otu esi eme nke. New dimension bụ ife ya bụ iche ime ntu a na-afụta gị asị onye ala. New dimension bụ something mụnwa na-akpọ amalụ m na egwu atụọ m ọ na-adị egwu ma ọ bụrụ ma imechaa ya nwanne ka nsị kpọrọ gị ife new dimension. New dimension dị egwu ife ọbụla a na-eme maọbụ onye ọbụla na-eme ife new dimension nwanne tụọ ya egwu maka na o nwere ike ọ na-eme ife at that moment ị na-afụta ya asị onye amara ife ọ na-eme ị na-afụta ya asị onye uche ya atụchaghị dutara. New dimension bụ new pattern. New dimension bụ ime ife otu esibu ha emie. New dimension nwanne bụ ime ife otu esibu otu ahụ emie. Enwebeghị onye afụrụ merie ntu afụ enwebelụ onye afụrụ merie ntu afụ ọnyanwa merie o wee bụrụ new dimension. New dimension bụ ife ya bụ iche ime ntu a ọgba ofe kegharị ife ị na-eme ihe a. New dimension bụ ife ya bụ iche ime ntu a sọsọ ndị tụkwasịrị gị obi ndị belivuru n'ife ị na-eme nwanne bụ ndị ga-akwụdosi ike nwanne ọkwọnsitere new dimension. Klikizie share button rie ya ebe afọ nwanne nya gazie na ụmụnne m.